morning, sir. Good evening, sir. Ibranga again Western my time. Abi. Hey, when you want network. Ibranga again Western my time. She CB goes to school. Maybe I get Western my time. I'm going to network. Bishop, I will leave. Okay, man, how will I get by you? I could go to Mugadi room where it does. Okay, Bishop, I will cable akwụkwọ dum. You want go to Facebook, Instagram, na YouTube. Okay. Okay, mam ganiru. Maybe she not know right. Anambra State. Onitsha. Is Anambra Onitsha? Anambra State. Onitsha. The way phone Anna like a billion talking Laramas. Okay. Hey, liar, hey. Mama, what a tire send the mother. The way phone inside, they been got hungry clear. Eba wanna got coffee home. Bishop, good afternoon. Okay, me like bam, but let him get here back again. You see? Okay, me like bam before let him get here again. We don't know what I could be actually. I get my priority. But I get no longer. No hate chaga, which I'm mongo. Bare bana na so terminate to amu, which I'm a mongo, my bingo. On a sabamare, if I run a lela, you shake a wallala. No, Sammy, him do I get on no face. If you know, I'm saying, she no lela got toilet called no lala. Oh, lala. Okay. Harmony on here. Sunday. Harmony on Igbo. Obia Gary. Oh, le puedo dire para esa gana Obia Gary. De chef na money who is a Obia Gary. Why who yang bara branga best Obia Gary. The way for not Yes, I am more le puedo dire ishi nature. Ge nature no kunya kora kante. Ya force mgbe iwe wege gi. Den ya te shi hu go ma chile ka gbago ko bingo. Ya force mgbe iwe wege gi. We takali shigi. Lo ta ihe nkwu. Ihu ge yichi ihu ụzọ aba mebiri emebi. Nsigi wetu aka alaga gnishna. Wetu oye. Awaka ge be shi hu. Wetu oye. Ichende mushiri ndị mmadụ oro onye m jidere jide ọkpọ n'isi na-ele manya ebe kebe isi na nọnyere anyị Abia State. isi na ebe Awụ m onye Abia State. eleghị ihu gị na ihu ụzọ aba dị wuru ofu ihe Ihu bụ Tabadi ugbu a na ọ dị mma.
Chineke gị gbaga ọkụ ịbịa apụpụ ihe ochie ndị Aba gị bịa gabịa chụpụsị m hụba ụtọ ọgwụgwụ gị nna gị rụrụ eji agwa m sị m hụba wale ebe ihu ụzọ Aba adịla maka ihe ihu gị ji yi ihu flyover onye gọvanọ mbụ rụrụ ele ihu ihe mere ihu gị ji yi senta tebụl flyover fọma gọvanọ Abia steeti rụrụ Chineke agbaga ọkụ ebere jụ m sị m hụba ụtọ Aba bụ ugbu a o nwere fluorescent nọ n'ihu gị tresịba hụba ọ pụrụ otu ihu gị dị ga-ewere nne dọdụfu onwe gị Icha bush baby gbabara ọhịa ebere eze m ehumbe taba Aba dị ugbu a unu nwere lọkụ sọwa oti Chineke agbaga ọkụ ilegidele mmadụ na mọchụarị mbụ Mba. ebe na Abia steeti ka echi Ụmụahịa. ebe na Ụmụahịa Ibeku. ebe na Ibeku ebe na Ibeku diskel ọgụwa ka m jụwa Ibeku na ndị ebe ụlọ Ibeku ka m shi. aka agbaga gị n'isi na wepụtara isi ebe na Ibeku ka isi Chineke agbaga ọkụ asị gị wepụ aka n'isi gị Eji m aka ejide isi makwa isi m vuru iwe eji m aka ihe di ya isi la. amụrụ m si isi gị vuru ivu ihu tampolin mkpọrọ gị ishikwu ka iji aka ga-akpọ onwe gị ishikwu asị gị wetu aka n'isi gị ahụ na wetu aka n'isi gị ahụ ijila aka gị haja ịmarala si isi gị vuru ivu gị bịa nga bịa egwa m sị isi gị vuru ivu ebe ihu dị gote ego enyo ọ ga-efakama ka onye injin moto ya akọrọ akọ praga bịa agwaga m sị isi gị vuru ivu nwere mgbe m bịara nga akpọ gị Bulgaria akpọrọ gị hama head of horror mpaka na maga ha dị ndụ gịnị ụmụnne gị ọ dị ole Anyị dị atọ. ije eyi pant n'ime ka ije eyi jin Tight ka mmiri. ije eyi tight tight ka iji mere pant gaa hafụ pant yiri tight masị iwe wicked person nga niile kọvatara from laps nga niile cover pant ji awa ọbịa naanị etiti nga ahụ otele gị ihu otele gị nọ ya wụrụ nga ka ọ ga-abụ blockage iwe very wicked person ma brizi nkịtị nwe nke ikweghesi aba n'ime otele gị brizi nkịtị ga were pant ị gara aga ahịa ga zụrụ jin onye nyụrụ ahụ ọ ga-enyụrụ ahụ a Ọ bụghị m biko. eleghị itinye ahụ this girl eleghị itinye ahụ that place Amaghị m nyụrụ biko. na-enyo ahụ Mba. ese enyo ahụ hia Mba. na family unu nwere onye aka gọ Mba. A na-agbasa aka. ị na-agbasa aka gị were tight mere pant mere pant ịgbasaga wicha aka agbaghị na asọ postrate gbuo mmadụ sị ọwụ otele gị ga-esọfụta ya fi na-ehichapụla tight iyi onye ọwa nwube ị na-agbasa wicha aka enwere onye ara nọ n'ụlọ nna gị ma nne gị Mba. ị gbaala ara mbụ Mba. akwụkwọ oji adọ gị Mba. ị manyere ya echi pimple otole gị n'ike mbụ Mba. iji aṅa amụ Mba. gị na nwoke nọrọ ị na-anọrụ how many minutes Anọtụgo m with nwoke mbụ m ka wụ virgin. Otele Rosanna ese M ka wụ virgin. Ya so Otele Rosanna. listen I'm not joking here don't joke with me ese M sị gị ka wụ virgin ya so ese wụ gị. amụ nke mere nga megara m anya M na-agwa niile na m wụ virgin gị la doubt lee amụ ka shi anya manụ m.
mana onye ama kesi ka mmekeshiga anya Virginia anya ka emekeshiga anya ugbu a onye mekeshiga mkpụrụ anya that's ina moto mmadụ dị otu anya gị dị like this owo otu anya ihu gị dị natural otu ịkpara ihu aba gị bịa nga bịa gwa m sị mmekeshiga gị anya akwa m ji anya m na-ahụ ya nga mara m solo tepụl anya m ahụ nụ isi wu Virginia mara ga-enwebe onye ṅụrụla ya mbụ ileji mana anyị ga-ahụ ka dị tantam nwatakịrị otele ya na-emepebe onye aka gọọmenti otele ụkwụ gọọmenti otele gbasiri ike hello dị nwoke chọga achọrọ m nwoke dị huge ese achọrọ m nwoke dị huge onye gbatịpụrụ agbatịpụ dagara nna gị otoro ogologo nna gị otoro ogologo Chineke agbaghị ọkụ ọ toro ogologo na onye gbatịpụrụ agbatịpụ virgin chọga Goliath tụ onye na-eji okwute amagbu iriela ọrụ na arọ mbụ mmadụ ole tara gị na nrọ ofu onye iji aṅụ onye ọwa amụ na nrọ so irighị ọrụ na nrọ den na fisikal enwebe nke ị chọrọ idetu ọnụ onye nkwocha na idetu ọnụ onye nkwobịa ebe ịchọwa m maka ọ gụwala m kene gụ aga ihe nke ụwa a gwara gị sị ebe ewe ebe ndị ụwa nọ gị gbara abịba oge ka m jụwa iche onye na-agwa Apollo lekwe ihe netwọk pasara aga ọ ga-agụgbu ị ga-emecha akwa ụkwara ụta akwafụta mmiri otele gị Venus ị ga-aba nshi n'akwa gị ị ga-aba nshi n'akwa gị ịbịara nga egbugere m oge gwa ị ga-eti bịa nga gị na-egburu m oge for how many hours egbe kamera gị ka ude oge mgbugha gị braga ị ga-agbere m kamera gị kwụrụ hịa gị bịa gị egbugere m oge enya n'ọnwayọ amaka ị gbara sị m n'ọnwayọ ma blọkụ ụlọ isi MCC na amaka ị bagara mba agbaga m sị m n'ọnwayọ lanya magwa gị ọkwa ị na-emele ya na ụta mpaghara gbagbolu ishe gị bịa bido rewe gbogbo ishe mụ na gere nkata moto gbagburu don't ever gị bịa nga bịa try gị don't try me here Chineke agbaghị ọkụ nwa bi ọ na-agwọ ndị nkịta tara onye riri n'ọnụ